Gini ha ba su ko anu. Eshi batu. Karu da su biyan ka. Kenke na-emekwanu, kenke na-eselu unu na-azụ. Unu na-azụkwazi na nke ikpeazụ a. Gịnị na-ese? Ama onya na makwu azụ. Azụ we na-eshi batu. Onya ma. Na-eshi inu hishi. Ka mmeli n'ọnụ m. Ya ọ na-esi isi. Ebu emu weli bi ọnụ. Yeah. Oh. Kedu igotela asụ n'afịa mbụ oke n'ihe ọnwụọ ibutelu nwoke mmadụ ka o lie isi na ọ na-afịa dụkwanụ ya na ọ na-afịa anụnwa a na-eme ebute asụọ ka ijele ije go azụ ya na ị ka nụrụ maka ndị na-ele azụ dị ndụ azụ akpọrọ azụ ndụ igote ya ọbụla azụ ndụ n'eziokwu ị ka nụrụ maka ndị gasịa ịnụrụ na maka ndị gasịa nọ na 7th mile Ogidi gasịa na 7th mile Ogidi ilu ebe a ụdị azụ ọbụla ị chọrọ gasịa nwee ya ị chọọ ụdị a nke dị ndụ nke arụ dị mma nke ga-abịa were esisie nri dị ga na-etu gị sọ oyom panwe ya panwelu nke a na-akpọ atụọ egbu onye a bụ point and ụmụnne m anyị na-asịkwa unu nnọọ na ụbọchị nke tata na emume nke anyị ga-egosipụtara unu nke anyị na-akpọ oge mmemme cheta na ụlọ ọrụ a bụ cheta na ihe onyonyo a bụ CIA News TV na-egosipụtara gị oge mmemme ọ na-egosipụtara gị ka anyị zụwa ahịa ọ na-egosipụta ihe niile dị mkpa ndị mmadụ na-achọ ka mara ma kirikwa n'oge a ma n'oge ọzọ mana nke anyị nọ tata bụ igosipụtara gị mmemme anyị kpọrọ oge mmemme. Gịnị ka anyị na-eme n'oge mmemme? Oge mmemme bụ oge anyị ji egosipụta ndị ụwa ife na-emenụ ndị na-eme mmemme. Ị na-ekupụta nwa, ị na-anụta nwaanyị, ị na-anụ di, ị na-emechi ọzọ, ị na-ekpute ife ọbụla ị na-eme bụ mmemme nke nyasị ndị mmadụ bịanụ nọnyelụ m. Anyị na-egosipụta ya na onyonyo a nke anyị kpọrọ CIA TV maọbụ ozu ka ị na-akwa maọbụ ife ọbụla ịchọ ime ịchọ kụwa mara maka ya dum. Anyị na-agba mbọ ma gbasie mbọ ike wepụtara gị ya na emume a anyị kpọrọ oge mmemme. Na oge mmemme nke ụbọchị nke tata anyị ga-egosi gị nnekwu mmemme nke Ichie Chinedu Ude nke eji Onoli Ugonabọ wee malụ ebe o mere mmemme nke a na-akpọ alọmchi ya ka anyị ga-egosipụtara gị n'ụbọchị nke tata. Emere mmemme a na mkpụrụ ụbọchị 27 n'ọnwa nke Oktoba n'afọ a bụ 2025. Ya bụ mmemme ka anyị ga-egosipụtara gị tata. Ịnwụ n'iti na ngwa na-abịa. Chetakwa na abụ m onye nke gị Chidi Ikenna Amobi. Ka anyị nọrọ ya ka anyị fụka bifesi wee mee daalụ. a na-enwe ya pa nwezili mangala ina no pesa agwa gị pa nwekwulu nke a na-akpọ nni azụ maka ndị na-azụ azụ Ndị akwa ọkpọkọpị ọ bụrụzie na ị na-eme mmemme nne ịdọnye ike moto ebulie asụọlụ gị ya ibu ndị ọbụla isi ya oke ọbụla ndị a bụ ngedegbu ilie ilili ndụ na n'ime na-agwa gị ya bụ ka m si agwa gị okwu a ọ bụrụ sọsọ onye na-esi nwa obele n'ọkwa ma ndị na-esi na nne iruo ike moto adọile gị ndị na-agba akwụkwọ ndị na-eme traditional wedding ndị na-akwa ozu ndị na-eme memorial ụdị ọbụla mmemme ọbụla ka ọ bụzi ndị na-azụ azụ ọ bụrụ na ịlụzie n'ebe anwa nọ ebunyenu gị azụ na iburu n'afịa lesi mmadụ ka m na-agwa gị gwakwa ebe kpọrọ ya bụ ihe gasịa ịnụrụ ya na 7th mile ịnụrụ ya ọ bụrụ na ịnụrụ ya bụ ngwa bụ bụrụ agwa n'anya nna ya o jegotelu gị azụ ndụ a isie ya
Asị bụ Chukwu ọ bụrụ na ike aka ya ọ bụkwa na omemeghị ya mana ọ gị gwa Chineke si na mmasị afọ ya bụ Chinedu ọgụ bụ Chukwu na-edu ya ihe a ọ na-eme ọ bụrụ nsata anyị asatara ya asata nna m gwa dibe gba ya na nke nnukwu ya n'ekwu eme ka ọ bụ ebe ukwu anyị nna m gbara ya nnukwu nna anyị gbara ya ugonobo na-agba ya onye ọbụla chọtara ihe ọma bịa na aka ugonobo ọ ya agaziri ya maka na ọ bụrụ ihe a na-atata atata asị oge ọzapụ mana nke a bụ ọdịnala ọdịnala dị na be nna onye ezinụlọ na-esi ngwa ya bịa na be anyị ka ọ bụrụ enwere anyị ji wee biru ụdị na-ejighị ike eri aja ihe ọ na-eme ya nwa bụ ọdịdachi ka a na-eme wee sị na ọ ga-agarị ya na ọ bụrụ na na-enyeghị ọfọ ọkụ nna dị mmadụ a na-ayọrarị ya na ọ ya aga ụdị a na-ekwu ihe ụdị ụlọ na-emebe niile ọ na-emepụta anyị abụ ya mana asị na nke Chineke nke ga-enye ya ka ihe kwere enye were ndụ chọọ ya mma ya na ndị ọyị ya biko ya nwoke nwere na-amaliru n'ihu mma ji azụ onye fere anya na-agba mmiri anya na-akọ ogbo n'iru ọ ya-ebute ogbo na-azụ ogbute ogbo aka nyi ogbute ogbo aka ebu ogbute ọha na-etisabụ ndị gara amụtasị ya onye ọbụla gbarụ ọtọ enyemaka ma ọ ihe ezinụlọ gapụta na Google na a na-ekwu igwe esi wee n'ele omecha ọ ga-ele ndị ọ ga-agara onye ahụ ọ bụ na-ebu dibịa ha dị ofu ha na ịnọ ha dị milion wee jide ya aka akpọ nwa abịa gọnataba wee na-asị ndị na-agba Igbo mgbasị Igbo ama dị mma ha ewere anazelu mmiri ọbịbịa abịala ebe a ya anyị ga-eri na anyị eri ebe a bịa anyị ga-anyụ anya ma agbụ ya agbọ onye ọbụla bịara ebe a ga-ejudo na ngwe na onye eze ga amabata ebe a nye na-aga ọkara tụleji maka iji ọtara bụ ebe ngwa egwu anyị ga-agọzi onye ama onye ada azụ aja ga-azụta ego ndị na-azụta bụ ga-azụtakarị etu azụ azụta ndị aka ọrụ promoshọn ndị ọrụ oyibo promoshọn ihe ọbụla
ịfụzi ka ndị mmụọ si abịa, mmụọ nke a na-apụta, mmụọ nke a na-apụ, a na-agba egwu, onye na-akụ egwu a na-enwe mmemme, a na-enwe aṅụrị, ndị ụmụ nwaanyị pụta ọgbaba egwu ọgbaba, ụmụ nwoke pụta odube ego. Ọfancha bụ n'Igbo nwere omenala, ihe a bụ ka esi akwalite omenala Igbo, ka esi agosipụta n'Igbo nwere nke faji wee dị ebube. Ọnya ka anyị na-egotere gị n'ụbọchị nke taata, na-ekilibu ya ka m pụtakwa.
Ifuzi ka abifesi wee dị anyị na-agwa gị na daalụ maka ikili nyabife a anyị kpọrọ oge mmemme ịbịa nọnyere nwanne anyị nwoke akpọrọ Onoli Ugonabụ, onye mere mmemme a na-akpọ alọmchi. Alọmchi bụ mmemme ndị Igbo na-eme iji gosipụta na ndị Igbo nwere omenala, ndị Igbo nwere nke fa ji wee dị egwu, nke fa ji wee dị ebube, nke ha ji wee dị iche wee karịsịa mba ndị ọzọ. Nke a bụ mmemme akpọrọ alọmchi. Kedu afọ ị na-azụ? Enwere ife ị na-alụpụta? Kedu ngwa afịa bụ ife a? Kedu ebe ị na-anọ? Kedu otu isi eme ya? Ị chọrọ ka mba ụwa mara maka ya? Nwa ọmarịcha ife ị na-alụpụta, mana ọ bụ na ndị ụwa amara ihe bụ ihe a. Nke bụ eziokwu bụ na ọ ga-ada efụkwọ. Anyị wee wepụta oge a anyị kpọrọ ka anyị jee ahịa. Oge anyị wepụtara iji gosire ndị ụwa ihe ị na-alụ nakwa ebe ị na-anọ. Anyị ga-abịa kpọmkwem ma gosi ndị ụwa nekwa na ebe onye a na-anọ nekwa na ife ọ na-alụpụta bụ sọ mma. Nke a ga-eme ka ụmụ ụwa malụ ma kpọọ gị ma sị gị biko achọrọ m ihe a ma achọrọ m nke ọzọ. Maka ọ na-abụ onye kwuo ebe ọ nọ achọrọ ya gaba. Kwuo ebe ị nọ ịdịna ka onye lụ ụlọ ma mma ya kpuchie onye kpuchie, gosi ụwa ebe ị na-anọ na oge a anyị kpọrọ ka anyị jee ahịa. Sonyere anyị n'oge a ka anyị jee ahịa. Ahịa ka anyị na-eje ka anyị gwa ndị ụwa ebe ị na-anọ. Ngwa sonyere anyị n'oge a. Thank you.
Thank you.
N'oge a bụ oge mmemme ka anyị gosipụtara gị ya. Chetakwa na ife ọbụla ị na-eme, ị na-agba egwu, ị na-ekupụta nwa, ị na-eme ebe dị, ị na-asị ndị mmadụ bịa nọnyelụ m ma nke a ma nke ọzọ, ị na-akwa ozu iwe sị ka ndị mmadụ fịa. Gbaa mbọ kpọọ anyị ga-abịa ma gosipụta ụwa nke iji wee karịsịa, gosipụta ụwa otu esi eme ife, gosipụta ụwa na nke bụ eziokwu niile eme ife ka esi eme ife. Anyị na-agba mbọ mee ya bụ ife otu a, ma gba mbọ gosipụtakwa ya n'ụwa ka mba ụwa wee fịa. Aka mbụ onye nke gị Chidi Ikenna Amobi. Daalụ ka ọ dị ka enwere dị deme. Now we're telling you about Garcia Foods. What about Garcia Foods? Mommy, aja ka m si ka ngota azụ. Nruo azụ ụfọ n'afịa. Yoro m ọnụ okwu azụ adọrọ mma.
Azụcha ka ihe nwụtala anwụlecha ele. Ilu n'afịa ifuru azụ isiro ka ibulu bafụ gị jebe gasịa. Ebe bụ gasịa. Hey, isi na-emaro gasịa. Amọkwa m gasịa. Gasịa bụ aka na-emebe azụ. Igba azụ nya azụ kwụlụ gasịa akwụdebi. Yeah, the fish they are producing at Garcia Food is something. In fact, it's second to none. Gasịa nwere ụdị azụ ọbụla ọkwa pọta gị ị na-azụ amanụ m idebe baf awele ọkwọ ntakịrị ka m na-agwa gị. Gasịa nwere ụdị azụ dị iche iche. Fa na-ele ma azụ friji, fa na-ele ma ngala. Ịmazi nke bụ isiokwu, ọ bụrụ na ị na-azụ azụ ije na Gasịa ebunye gị nri azụ. Ọ bụzie na ị na-eme mmemme buluzi ike moto debelụ ndị Gasịa gwafe azụ ọ na-ịchọ ịnụ ya nkịtịgbim na buutu moto m. Ha nọ na 7th mile Ogidi. Gbala ọtọ jebe n'igbu oge bụ njọ.